wefu ikuku n'ime gị onye a na-anọ gị n'ime onye eji wụrụ mma nke ndụ mmadụ onye ndị mbụ na ndị egede ji kpọ ya mmadụ ihe ji kpọ ya mmadụ ndị dibịa unu tee n'ụra hafụ ị na-emerụzi ala Igbo wa ala nsọ ala Igbo awụ ebe nkwafu ọbara dibịa na-anwụzi ka ọkụkọ dibịa na-anwụzi n'ike ọnwụ ike eje ala Igbo ndị dibịa dị bizi na-eme soshal midia na-eme vidiyo na soshal midia na-achalenji onwe ha ozi dibịa ka abịaziri na anyị na-arịazikwa ndị ụka akụnyole ndị ụka akụnyole Jizọs akụnyole ọdụmeje akụnyole ha niile akụnyuchela ha niile. They are not making noise. They can't make noise. Akụnyuchele ndị ahụ Jizọs wụ fake onye ọbụla dị awe God ha wụ fake gold diamond and oyi ha they are fake. You understand? Akụnyuchele ha niile beta ozi ndị dibịa ka a na-ekwu na ndị dibịa unu tee n'ụra ndị dibịa unu mara ihe unu na-eme unu tee n'ụra maka orule mgbe o ji eru ndewonu Igbo bụ Igbo ekele m unu ma mmanụ